Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụkwa ruo oge ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ịkọwa ihe mere Chude n'izu ahụ enyeghị aka, maka na onye akpị agbaghị anaghị ama ka o si afụ. Nke mbụ, aha enyere Chude n'izu ahụ bụ Ngọzi. Nke abụọ, agụkata akwụkwọ, otu onye asị, ezi enyi m, onye ọbụla achịwa ọchị. Abịa akwụkwọ n'ụtụtụ, ihe a ga-ahụ bụ ebe eji nzu bekee see otu nwa agbọghọ na otu nwa okorobịa, ebe ha na-ekwe onwe ha n'aka. A na-ese ụkwụ ha ọ dịka mkpara azịza, tinyechaa ihe ga-eme ka ọ chịta onye ọbụla hụrụ ihe ahụ esere. Dee Chude n'okpuru nke nwoke, dee Ngọzi n'okpuru nke nwaanyị. Ihu Chude n'izu ahụ ọ dịka nkịta anaghị eriju afọ, anụ ahụ adịghị ya n'ahụ. Ile ya anya n'obi, ị pụrụ ịgụta agịrịga ya ọnụ. Akaja a na-eme ya ekweghị ya agụ akwụkwọ. A na-ekwu ọzọ, ọ na-eme ọzọ, n'ihi na ihe oriri ekweghị ya eri. Ọ dịghị ihe o tinyere n'ọnụ na-adịkwa ya ụtọ. Emekatara ya ihe, ọnwụ kara ya mma, n'ihi na kama a ga-anọrọ ndụ na-esi ọnwụ n'imi, si nwụọ mara mgbe a nwụrụ. Nke a kpatara o ji si na onye chi ọjọọ ọzọ ga-eme ya akaje. Onye ahụ ejekwuteghị, ọ bụ gịnị na-esere ụnụ? O jekwuo, anọrọ m ebe ọ nọrọ mee, maka na agbaghị ụzọ were mgba ọ naghị echi. O teghị aka o siri ọnya ahụ, ọ mata anụ. Ọ bụ otu nwata akwụkwọ ha a na-akpọ Okezie ka chi ọjọọ ahụ dakwasịrị. Okezie abụghị mmadụ na-achọ okwu, ma esiere nchi na-ata akpụ n'ubi ọnya, ọma ọkụkọ na-akpara onwe ya uri. Okezie na-akọrọ enyi ya nwoke akụkọ maka ihe ọma Chineke mere ya, wee na-ekwu maka ngọzi ọ gọziri ya, ma ọ maghị na Chude nọ n'azụ ya. Ihe ọzọ ọ nụrụ bụ dawan na ntị ya. Nke ọzọ kpuchie ya anya abụọ, ọ sụọ ike n'ala. Mgbe ọ chọrọ ka o bilie, ọ sụrụ ike n'ala. Ọ chọọ ka ọ mụghee anya hụ, ọhụ ọkụ na kpakpando. Tupu o nweta onwe ya, ihe ọ na-anụ bụ kpọkpọkpọ, ebe Chude na-enye ya aka nri na aka ekpe. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kede ihe mere n'ime akwụkwọ a. Ndewo.